O mewere ma chi ekwene, asị onye ụta atana. Ị na-arụ ka enyi, ị na-eri ka arụrụ arụrụ. Ọ bụrụ na ị na-azụ ahịa, bịara m nso. Ọ bụrụ na ị bụ onye ọrụ oyibo, biko hụchaa ntị. Ọ bụrụ na ị bụ a contractor, hụchaa ntị. Ọ bụrụ na ị n'obodo oyibo, since ị n'obodo oyibo nwebeghị ihe ọbụla imepụtanwuru a na-afụ anya, biko bịara m nso. Ọ bụrụ na ị bụ onye aka ọrụ, since iji wee bụrụ onye aka ọrụ, o nwebeghị onye na-enye gị ọrụ, ọ dịzie ka nke gị apụrụ iche, nwanne m, na ihe ị ga-emere m, maọbụ na ọ bụrụ na ị rahacha ụra, ịlọcha ajọ nlọ, itete, ihe niile ị na-eme ahasaa, meere m ihe anyị ji agụsịrị gị, ị ga-afụ na ọ ga-agazi. Nke mbụ, jee gbatara m mmiri dịka chi si wee kee ya. Nke ịbụa, jee wetara m sea salt nke ụnụ na-afụ. Nke ikpete maazụ, jee wetara m six flower oil. Nee ya anya ọfụma, six flower oil ụdị ụnụ fụrụ ya. Den ọ bụrụ na iteta ụla, tupu ị gawa ebe ị na-azụ afịa maọbụ ebe ị na-arụ ọrụ, wetara m nnu a, kwubiere m okwu, were nye na mmiri. Ihe ọbụla na-ewetara gị ọdachi, ihe ọbụla na-ewetara gị aka ohori na amoosu, ihe ọbụla na-ebutere gị akpa ahasaa, ị na-arụ ka enyi, ị na-eri ka arụrụ arụrụ, kwuere m okwu.